Dịka m kwuburu mbụ, mgbe ahụ anyị bido gụwa egwu awantịlọ, ihe anyị na-agụ, ndị nọ mgbe a na-agụ egwu bụ like ndị late Oliver De Coque and Osadebe and Chris Okotie ndị a. So onye a wee egwu, ụdị egwu a na-agụ na Naịjirịa mgbe ahụ. Ugbu a egwu adarụala, ọ bụghị ihe a na-agụ mgbe ahụ nke a na-agụzi ugbu a. So mgbe ahụ anyị na-agụ ya, mgbe ahụ ndị mmadụ adịghị enote. Ị na-agụ ya, a na-ahụ gị asị ịma nga chọọ ihe na-arụ. Kedu nke bụ na-agụ egwu ndị sọpịrị sọpịrị, egwu ndị Amerịka nwunye na-anụ gị? So people adịghị egekebe anyị ntị. Mana anọkọtazie mgbe nwebe ihe nke ndị oyibo na-akpọ revolution abịazịa, a na-agụzi ọ na ka ihe ụmụazị a na-agụ dị. Kedu ihe ụmụazị a na-agụ? Agụgide ọ bụrụ ihe adị m happy na in fact ịbịa kịta na-echeki egwu anyị na ndị obodo oyibo, amaghịzị m ma nke anyị ọkachasịrị nke ha. Ha nwa ha bụ anyị nwa ha nwa ka anyị na-eṅomi. Ihe onyonyo nke ndị oyibo na-akpọ musical video anyị na-eme, ọ kama even nke anyị nwere ike ịcompete with ndị ọcha nwa. So like m ga-ekwu na mgbe ahụ anyị na-agụ ya na kịta, ihe dị iche dị, ihe dị iche dị, maka ebe ọ bụla ịbịata ebe ndị mmadụ na ị ga-ewepụta onwe gị. At least adị m happy na mba onye Igbo. So ebe ọ bụla ịfụ nnọọ, ana m ewepụta onwe m ọfụma, na-emesi ihe ndị Igbo ike. Ọsọgodo ha were egbe tinye m n'isi, m ga na-ekwu okwu na mba onye Igbo. So anyị na-agụ ya, na-agụ ya, na-agụsi ike. Ndị Igbo juru everywhere, so enwere ka ị ga-esi go ụmụnna ama mma n'ọnwa nna anọghị ya agụba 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 ka egwu ka egwu ka egwu ọ bụ ịga. Ọ na-atọ m obi ụtọ na anyị batakwudie ebe a na-eme concert ma show, anyị nwa bụ ndị Igbo, a na-akpọkwu anyị igwu egwu, anyị a na-agụkarịkwụzi ndị ndị ọzọ nọdụ ebe anwa. Ọ ihe ihe ọma dịrị Chineke. Ọ Chineke mere, ọ bụrụ na anyị anyị nwa sama ike Chineke. Dịka m na-ekwu, ọ bụrụ na ndị ma m ọfụma na-ege egwu m, ha ga-ama na ihe m na-agụ bụ high life music, even though na a na-etinye ya drum ndị ọcha, ọ na-ada hip hop hip hop, but ị na-ege ịbụ nwa onye ma egwu, ị ga-anụ na ma bass m na-akpọ, ma ogene, ma ekwe, ma ịgba m na-agụ bụ high life. Mana m bịazi bịazịa upgrade ya, nke ndị oyibo na-akpọ upgrading, wee nitekwuo ya ọnọdụ ka ọ wee na-egetu ndị agba ọhụrụ ntị, ka ha wee na-alike ihe m na-agụ n'ụdị hip hop. Kama ị na-ege ya ọfụma, ị ga-ama na high life. So ụdị egwu m na-agụ bụ high life, and I believe nọ ndị Igbo high life music bụ all Igbo kind of music. So na mgba ngozi nke ndị mpa mmadụ, m ka ga-agụkwa nke ndị youth ga-ege. So to do this, ị ga-ebunata bụ na ị ga-eme, ị ga-etinyetekwu ya, blend ya etu ọ ga-esi banyekwa na hip awantịlọ ka ọ wee baa. So ọ ihe m na-eme isi na ị na-agụ ya, ị na-etinyekwa asụsụ Igbo, so that anụ ogene nụ ekwe n'udu, ị bịa na-asụkwa Igbo na ya ga-ama na onye ahụ nwa afọ, nwa afọ bụ ya.